ndị be anyị ndewonu, aha m bụ Ogechi Sylvia. Taa achọrọ m ikwu okwu maka ọrịa akpọrọ neglected tropical diseases, ya wụ n'Igbo ọrịa ndị echefuru echefu, ọrịa na-enye ndị ogbenye nsogbu. Ọrịa ndị a wụkwanụ ọrịa juru na mba Afrịka. Taa 30th January ka a na-ekwu okwu maka ọrịa ndị a. Ọrịa ndị a ruru ihe dịka 17. Nke m chọrọ ikwu okwu maka ya taa bụ nke a na-akpọ leprosy, nke anyị na-akpọ n'Igbo ọrịa Ekpenta. Ọ dị mma ka anyị kwuo okwu maka ọrịa ndị a maka na ndị na-ege news ga-ama na onye isi Amerịka wụ Oga Trump ekwugosi ha agaghịzi na-enye ego maka obodo ndị a na-ata ahụhụ ọzọ. Ya mere ka anyị dụọ onwe anyị ọdụ maka ọrịa ndị a, marakwanụ ka anyị ga-esi nyere onwe anyị aka. Na ọrịa Ekpenta, aga m ekwu ihe ọnwụ, otu mmadụ si enweta ya, ihe mmadụ ga-emekwanụ igbochi inweta ọrịa, na ihe mmadụ ga na-ahụ n'ahụ ya. Ọrịa Ekpenta wụ ọrịa nọ kemgbe gboo, edekwara maka ya na akwụkwọ nsọ na Baịbụl. Kemgbe gboo ama maka ọrịa Ekpenta. Ọrịa otu mmadụ si ebute ya wụ enwe nje a na-akpọ na bekee Mycobacterium leprae ma ọ Mycobacterium leprematosis. Haranụ maka okwu mgbomgbo okwu. Ihe a wụ nje na-eme ka mmadụ nweta ya. Ndị nwa na-enweta ya wụchakwanụ ndị nwere ihe a na-akpọ na bekee immunity. Immunity bụ ihe na-egbochi mmadụ inweta ọrịa. Ọ na immunity mmadụ dị low, onye ahụ nwere ike ibute ọrịa Ekpenta. Ka ihe mmadụ ga na-ahụ n'ahụ ya, onye nwere ọrịa Ekpenta, ọrịa mmadụ nwere ike na-ahụ ihe nọ na anụ arụ ya wụ skin. Mmadụ nwere ike na-ahụ ihe n'imi ya, mmadụ nwere ike na-ahụ ihe na akwara, maka na ọrịa na-enye nsogbu na anụ arụ, na-enye nsogbu n'imi, na-enyekwa nsogbu na akwara. N'ahụ mmadụ, ịbịa gị hụ ihe dịka mark, ihe akara n'ahụ onye ahụ, ihe ahụ nwere ike na-acha ihe dịka mmiri ara, na-acha white. Imetụ ihe ahụ aka, imetụ onye ahụ na anụ arụ, onye ahụ ama mma na ị na-emetụ ya aka, ma onye ahụ ebido nwee ihe dịka ọtịta ngwere. Ihe ọzọ, mmadụ nwere ike inwe ihe dịka ọkpụrụkpụ, ihe a na-akpọ ihe dịka boil, mana ọ bụrụ otito, ọ dịka otito. Imetụkwa ihe ahụ aka, onye ahụ ama mma na ị na-emetụ ya aka. So ihe ahụ bụkwa ihe a na-ahụ na anụ arụ mmadụ. Ọrịa bịa ka njọ, o nwere ike ịbịa na-erikasịcha mkpịsị aka onye ahụ ma mkpịsị ụkwụ. Ihe onye nweburu mkpịsị aka na mbụ, ịbịa onye ahụ aka ya ọ dị otu a, ọ na-erikasịcha ma ọkpụkpụ ma anụ arụ ma akwara ya niile. Ihe ọzọ wụ onye ahụ bịa ihu ya bịa gbawoji, onye ihu ya dịgodi smooth before, ile anya ihu ya bịa gbawọsịcha, bịa mebisicha. Ihe ọzọ, n'imi mmadụ nwere ike na-enwe imi ya abịa kpọchie, onye ahụ na-eku ume, ọma nkuku ume ọfụma, obido na-agbazi ọbara si n'imi ya na-agba ọbara. Ihe ọzọ wụ onye ahụ ekwugo m maka onye ahụ ama mmazi na ị na-emetụ ya aka, onye ahụ na-enwe ọtịta ngwere, maka na ọrịa na-emebi akwara mmadụ. Oke, ka mmadụ si ebute ya, enwe hospital nọ n'Oji River na Enugu steeti. Mgbe anyị nọ na-agụ medicine na UNTH, anyị na-eje ebe ahụ, Oji River Leprosy Center, ya wee ebe a na-agwọ ndị Ekpenta. Ịga ebe ahụ nọ ọfụma for a long time, mmadụ nwere ike inweta ọrịa, ma onye nwe Ekpenta bịa ma ozere eche, ma onye ahụ kwụ ụkwara, ma onye ahụ mmiri si ya n'imi ma ọ n'ọnụ metụ gị n'ahụ. Onye ahụ ya shiri ike, ya wụ onye nwere immunity, a na-akpọ ya immunity na bekee. Immunity gị shiri ike. Immunity nwe ihe na-egbochi mmadụ inweta ọrịa. Ọ na immunity gị shiri ike, immunity gị ga-ekpuchi gị. Mana ndị nwe low immunity, ma ndị nwere ihe dịka HIV ma ọrịa ndị ọzọ na-enye ka immunity mmadụ dị low, onye ahụ ga-adị weak. Onye ahụ nọ with onye nwere Ekpenta for a long time, onye ahụ nwere ike ibute ọrịa Ekpenta. So ka esi agwọ ya, enwechakwa ọgwụ a na-eji agwọ ya, antibacterials. Enwe ọgwụ 3 eji agwọ ya. Ịga na hospitals ebe a na-agwọ ya, ha ga-agwa gị ya. A na-agwọ ya ihe ruru ihe dịka afọ 2 ma afọ 3. So ekwugo m ihe wụ ọrịa Ekpenta, ekwugo m ihe na-ebute ya, ya wụ nje. Ekwugo m otu mmadụ ga-esi nwee
wee bute dis ọrịa. Ekwukwanụ m ihe mmadụ ga-ahụ n'ahụ ya mara na onye ahụ enwego ọgwụ ekpenta. Ekwukwalanụ m ihe otu esi agwọ ya. Biko enwe ajụjụ ọbụla na unu chọrọ ịjụ, detuo ya na comment section ka anyị na-ekwu na-aga. Ndewo ndị be anyị.